Eze ọdịnala nke obodo Ọka Obi Gibson Nwosu na-eto Gọvanọ Chukwuma Soludo maka ịga n'ihu wee weta ụsa atọrọ atọ wee nye nsogbu enweghị ezi nche nke na-echere steeti a oke aka mgba. Obi Nwosu kwupụtara nke mgbe ọ na-agwa ABS okwu na mkparịta ụbọchị na onye nta aka anyị bụ Ngozi Obileri nwere ka a gbapesịrị atụmatụ Operation Udo ga-achị iji wee kwalite ọrụ nchebe ọdịiche na steeti a. Kire ka akụkọ ahụ ha n'uju. Dịka Obi Nwosu si wee kọwaa, Gọvanọ Soludo azọpụla ụkwụ dike ma kwue hooha site na ịchịkọba ya bụ otu ndị nchekwa wee gosi ụwa na ọ bụ ya nwa ka nọ n'isi ọchịchị na Anambra. N'okwu nke ya ka onye igwe ọdịnala nke ụmụ awụlụ bụ Igwe Joel Egwuọnwụ kọwara na ọ gbagojughị ya anya bụ ihe ahụ Gọvanọ Soludo mere n'ihi na ọ matara na ọ kwadoro nke ọma ịbịachi Anambra ma kwukwa na ọ mara na Gọvanọ Soludo agaghị enye ndị Anambra ihe ọbụla bụ adịgboroja, gosipụta olileanya o nwere na bido ugbu a gaba na a ga-enwe udo tọrọ atọ na Anambra. Chukwu kwọchara aka wee kee Soludo wee zitie ka udo wee dị na Anambra steeti na udo abatago. Abụ m Ngozi Obileri.